aha m ka bụ Obiora Aneke Okorowa Awa nke Solid 109 FM ya na Wawa TV Enugu nyanwa ka anyị bụ ndị Wawa TV na ndị igiri Wawa Solid FM na ndị Models for Christ Africa ji wee bịa na nke igwe na Ikem ka anyị si n'ọnụ ya wee malụ ka ihe ibu iri ji ọfụ o si wee dị n'ala Igbo malụ ka ha si emie na be ha anyị wee na-asị igwe anyị ekene gị no wakene ndị Wawa n'ọrụ Igbo niile onye Igbo. Okay, mụ bụ His Royal Highness Igwe Engineer Oke Ogbodo JP Igwe ndị Ikem na Ikem Asokwa. By the grace of God, mụ bụzikwa Chairman Traditional Rulers Council na issues on ine bụrụ Igwe Ikem. So mụ na-ekene unu na-asị unu nnọọ. Igwe anyị ekene gị. N'ụbọchị nke taa isiokwu anyị wee bụrụ maka iri ji ọfụ. Ihe anyị ji wee bịa bụ na o nwere okwu na-adagasị ebe niile ụfọdụ o nwere ndị anyị abụọ ha bịa n'ụlọ nzukọ enye ha azụ oche maka na ha so n'iri ji ọfụ. Ọ gịnị bụ iri ji ọfụ? Iri ji ọfụ bụ mgbe anyị ji eri ji ọfụ akọnye n'ana akọnye ji n'ana o nwere oge o ji erute harvest ma ọ gwupụta eweriwe. So iri ji ọhụụ bụ oge ahụ a na-erizi ji ọfụ na be anyị ada-erizi akpụ ada-erizi ihe n'ọna ji ka a ga-efesi oge ahụ maka oge akọrọ ji n'ala anyị nọrụ na-echebe tupu egwupụta bụrụ oge a na-akpọ oge ọgani ihe na-eshi ike ma a na-eriche akpụ na-eriche ma ruo mgbe a ga-eri ji ọfụ egwupụta ji ọfụ in fact ụbọchị a ga-ebufute ji ọfụ n'afịa na orie be anyị akpụ ada azụ ọsọ ji ka na-akpọbacha ka ndị mmadụ so nọ mgbe a ji eri ji ọfụ ikenekwa Chineke na ji ọfụ apụta n'oge akwa ka anyị ji ebido arọ n'omenala anyị ibido arọ ọfụ na be anyị ebido arọ ọfụ na ji ọfụ apụtago wee were eme mmemme ọfụma. Biko iri ji ọfụ n'ala Igbo ọ ajụ ihe ka ọ bụ? Ọ bụrụ ajụ ihe. Ji ọfụ bụ ji akọnye na owe mete Chineke nna anyị anyị. Ọ bụrụ ajụ ife na be anyị kịta for arọ iteghete na-aga na anyị na-egwute ji ọfụ anyị na-enye onyinye maka na first fruit product emekwere first fruit Thanksgiving. Anyị na-ewere oge a kene Chineke nye ihe ọhụụ afụta anyị wee nwee ike na-eri. Ọ bụrụ ajụ ihe dị n'ime na ọ Chukwu nyere anyị mkpụ ihe a kọrọ na omete anyị na-ejikwa oge anyị kenekwe Chukwu eze chite oke na ihe ọhụụ fụta emekwe ya a na-eme ekpere nke anyị na-eme for the past 9 years. Anyị na-eme ekpere ndị group na-abịa eme ekpere ekene Chineke ewekwara oge ahụ mekwa medical outreach wee na-eleta ndị ọya ndị a na-adọrọ maka na ihe anyị na-akpọ iri ji ọhụụ bụ Orurezhi. Ihe Orurezhi mean bụ eji bụ body arụ gị ya bụ eji then ịrụ Orurezhi bụ idozizi arụ gị n'ịtaga afụfụ jee kọọ ugbo ta afụfụ for that period na ji ọhụụ afụta imebezi Orurezhi ya bụ celebration. Ị na-agwa anyị na o nwere uru na-eridegasị n'iri ji ọfụ na Ikem? Uru anyị na-erite rinne. Uru anyị na-erite bụ oge ahụ a na-abịa kpọba ji abịa mee competition. A na-eme competition onye ji ebunarịsị abịa onwe kọmitii anyị na-esete ịbụ ndị igwe esete onye ji ewu na anyị prize. Uru ọzọ bụ na ndị medical outreach afọ ha na-abịakwa ndị Model for Christ. That's right. Africa. Model for Christ na-abịa wee medical outreach treat ndị mmadụ free eme free. Ọrụ uru ka ọ bụ nnukwute uru ka ọ bụ maka na ahụ isi ike onye uwe ahụ isi ike ndụ aka. O nwekwe ndị nke ga-erikwa operation eme ha operation free kwa just egotecha ọgwụ. So na uru dị n'ime
then oge ahụ eme mmemme onye kọrọ ndị na-akọ ji abịazie mbọsị ahụ enye nwunye ha ji ka echie egote ihe na ọkụkọ na ihe mee mmemme erie nwa anwụrị ụmụ anyị na-esite ebe dị iche iche nata maka mmemme a so na uru dị na ya o juru ne ma ọ bụrụ ndị Ikem. Anyị ekene gị igwe, ọ ga-adịrị gị mma, mana ọ ga-amasị anyị bụ ọhaneze ịma mgbe ndị bụ unu bụ ndị Ikem ji eri ji abụ ji ọfụ. Anyị na-eri ji ọhụụ na Satọde gbara Orurezhi na ọnwa Julaị. Nya Satọde a na-abịa kịta ọ dị mma na n'ụbịa mụnụ na-ekwu so na Satọde nwa na-abịa ga-abụ 6th Julaị anyị ga-eri ji ọhụụ. A na-etakwa ka anyị si eri kwa arọ, so ọ na-abụ Satọde gbara Orie, Satọde gbara Orie, ọgba abụọ na ọnwa Julaị ọ na-abụ the second one, so nọ na Julaị. Ana anyị bụ Ikem na-eso na ndị izizi anyị na Ụmụleri ma Agụleri Anama, anyị so na ndị izizi na Enugu steeti na-eri ji. Anyị rie Julaị from August, September, ọnwa ndị na-eri August, ọnwa ndị na-eri September, ọnwa ndị na-eri living October. Ọ dịpendị mgbe nke ha ji ruo ame. So na nke anyị na-abụba na Julaị kwa arọ, Orie, Satọde Orie na anyị na-enwe Julaị. Ọhaneze na-ege ntị, unu anụgonu site n'ọnụ igwe ndị Ikem maka iri ji ọfụ. Anyị wee na-asị onye ọbụla na-eri ji ọfụ n'ala Igbo na ọ bụrụ ajọ ihe ka a na-eme na ezigbo ihe, mana igwe nwere ofu okwu ọzọ ajụjụ ọzọ chọrọ ịjụ gị. Ọ gịnị mere na ada eme iri akpụ, iri ede, iri akịdị n'ọsọ ji ka afụtara na uchu niile a na-echu n'ugbo? Kedu ihe melụ o ji wee bụrụ sọ ji ka a na-abụ asị na ya bụ mmemme kachasị mmemme n'ala Igbo? Ekene m gị Wawa TV ọkwa ya na Model for Christ. Model for Christ anyị ncha so wee bịa. Ekene m unu. Ajụjụ gị amaka. Ihe ajụjụ gị aji maka bụ na ji bụ eze ji, bụ eze nri. Ji bụ eze nri niile, dịka a na-asị gị na ya bụ king of na ihe bụ eze nri. So ji bụ eze, so onye ka anyị ji emere mmemme, ada emere akpụ mmemme. Ọ bụrụ na akpụ abụrụ nri, ọ bụrụ na akịdị abụrụ nri, ọ bụrụ na ede abụrụ nri, ọ bụrụ na ji bụ eze nri niile. So anyị na-akwanyere ji ugwu, onye bụ ihe dị n'ime. Na ugwu ahụ anyị na-akwanyekwara ji, na ugwu kachasị ka anyị na-akwanyere Chineke bụ eze Chiteoke mere ka nri ahụ pụta. So na mgbe gboo na ndị nna nna anyị ha bido na-akwanyere ji ugwu maka na ọnya kachasị na nri niile. Anyị kene gị. Biko anyị sị ka anyị jukene gị, o nwere ka iri ji ọfụ si wee nwee ka o si wee nyibe mkpụrụ mbụ nke ndị Juu? Ọ bụ eziokwu, iri ji ọfụ ka o si yibe mkpụrụ mbụ nke ndị Juu bụ na a na-ekwukwa ya nekwa ya na a na-asị na ndị Igbo bụ the descendants from the Jews. Ewetago? So mkpụrụ mbụ ahụ dịka na Bible na-emebe na mkpụrụ mbụ ahụ Chineke na-enye anyị, anyị mee ya celebrate woluje kenekwe Chineke na, so a na-emekwe na be anyị etu a. So oyikwara mmemme ndị Juu ahụ. Ị na-anyị fụ na ihe anyị na-emeche kịta bụ dịka na-asị na-eje sete altar ma ihe ọ dịcha na Bible. Ọ ihe bido mgbe ndị Juu aka na-emekwa ya ruo kịta. So mmemme ahụ anyị ji na-elotakwa ka esi emebu anyị ka na-eme kịta. Ya bụ na mbụ ka o bidoro. Na mbụ ka o bido, na mbụ ka ọ dị. Ekene m igwe. Ọhaneze na-ege ntị, unu anụgo nne anụ Igbo niile n'olu n'Igbo niile, ma ndị nọ n'ezi ma ndị nọ n'ụlọ. Unu anụgo ka igwe si wee kwue na ọ bụ iri ji ọfụ bụ ihe bụ isi mmemme n'ala Igbo. Maka onye nọ n'obodo oyibo, onye n'ebe ọbụla ọ nọ, kwuru nataba na Ikem na-ejiri ji ọfụ na July 8. Wee sị ka ọkwa ụka orie ọbụla nke mbụ dị na July.
n'afọ ọbụla ebe ọbụla ị nọ na Satọde ebe ọbụla ị nọ ha na ka ị nata were usoro ibe unu wee nwa aṅụrị maka ndị ọcha na-eme Krismas ọkwa mmemme nke ha o kachasị mmemme nke kachasị ebe anyị n'ala Igbo bụ iri ji ọfụ ịbụrụ ezigbo nwa afọ Igbo mbụrụ nwa afọ Ikem ebe ọbụla ị nọ wee n'onu anyị ka ị bata soro ibe gị wee mee ihe a na-eme okwe ihe a na-eme na a na-akwado a na-alụ ọrụ n'obodo ji sokwelu wee mee ya anyị wee na-asụ igwe daalụ na ị bịara dịka unu na-akwadobe mmemme iri ji ọfụ nke afọ a ị ga-akọkedere ọha na eze na olu n'Igbo ka unu si eme ya n'ofu n'ofu ka anyị si eme bụ na Satọde ahụ bụ Orie ngwa bụ gị anyị ji eme ka a na-ebupụta ji niile n'afịa ebupụta ji n'afịa ndị ọbụla kọrụ ji ebupụta ji ha a ga-ele ọkwa mbọsị ahụ ka a na-eme kọmpetishọn mara onye ji karịsị ka bụ ibu anyị na-enyekwa awọd then ụbọchị Satọde ahụ eme ikpe ekpere n'afịa so ọ maka ndị na-efili na iri ji ọfụ bụ ịgọ mmụọ bụrụ ịgọ mmụọ nọ inye Chukwu ekene whatever way nọ Chukwu anyị na-enye ekene n'ọnya bụ ute then enye ekene n'afịa then bọsị Sọnde ejee n'ụlọ ụka eje ụka ma ndị eje ụka nye onyinye mkpụrụ mbụ a ga-eje nye n'ụlọ ụka ya bụ bọsị ụka then bọsị Monde ụmụ okorobịa ga-agba mgba na age grade ịgba mgba ahụ gosi na emere Orurezhi na nwata ya na-ekwu na ya rọgaji na arụ adịghị mma mgbe agụụ na-agụ ịma mgbanụ mgba a na-agba mgba mgbe agụụ ọ mgbe erijuoro afọ abịa gba mgba Monde ahụ abịa gba mgba ọ na-abụkwa kọmpetishọn a na-enyekwa onyinye ma from age ndị obere age to ndị gbagotere ndị a na-akpọ ego elu ya ndị gbagotegoro na age so the program is a 3-day program, running program, Saturday, Sunday, and Monday. Anyị ekene gị ndị bụ igwe nke Ikem bụkwala igwe ndị igwe na eze ndị eze na-eso ụzọ anyị wee na-ekene gị na-asị gị daalụ isi na ike na unu na-eme dịka omenala Igbo dị n'ala Igbo si wee dị anyị wee na-asị ka ọha na eze nwee ike isonyere na mmemme a ịbụrụ onye Ikem bụrụ ezigbo nwa afọ Ikem ịnatara ma na ihe na-efunarị gị onye nugonu ka igwe si wee na-ekwu igwe daalụ onwe ọzọ nchọ ịgbakwunye biko ihe m chọrọ ịgbakwunye bụ anyị na-ekene gọvanọ Enugu steeti na-arịọ ọkụ ya maka sekuriti maka dịka etu ị na-ekwu ndị mmadụ ịbịa mmemme anyị arụ ama ndị si ka o si adịbu na arọ ndị ọzọ anyị na-ekpe ekpere ọma ndị eto arụ ọzọ wee anyị ga-eji mee 10 years a na-eme efu eto a otego anyị si na-eme ma ndị nna nna anyị maka nsogbu anyị na-enwebe nwanne anyị nwoke agbagbu just 2 weeks ago along the ụzọ be anyị na-eke Ugwogo road so mezie mmemme anyị this year ga-adịtụ nwa low kid so na anyị na-ekene gọvanọ na mbọ ha na-agba na sekuriti na-asị ya jisi ike ka ndị mmadụ na-abịa ha na-eme ka enwesị some ga-ala ike ịbịa kpọta ụjọ maka ka ụzọ si dị ga na-atụ ha na-ayọ Enugu steeti gọọmenti ka ha nye aka na sekuriti na ka ndị mmadụ na-atụ ụjọ ịbịa ihe a na-eme onye aka nsị ka yọ ewere ohere a kene gọvanọ ya okwu ya na asị na-eto dike na nke ome ọzọ ihe mere eme ọhara eze daalụ nọ ọ dị ọha anyị n'ọfụ ka ọha anyị otu a maka na ihe ndị kwuru okwu mgbe a na-ekwu okwu si na ihe ewu na ibu ihe ewu na-eri mana ihe ibu kịta bụ ihe mmadụ na-eri maka na ji bụ mmadụ na-eri ya igwe daalụ nọ isikwe na ike ọ dịgadịrị ọha na eze mma ma dịkwalụ eze na onwe ya bụ igwe mma daalụ